Akwụkwọ Zefanaya isi nke mbụ. Okwu Jehova nke ruru Zefanaya nwa Kushi nwa Gedaliya nwa Amaraya nwa Hezekaya ntị n'ụbọchị Josaya nwa Emọn bụ eze Juda. M ga-ekpochapụsị ihe niile n'elu ụwa. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. M ga-ekpochapụ mmadụ na anụmanụ. M ga-ekpochapụ anụ ufe nke eluigwe na azụ nke oke osimiri na ihe ịsụ ngọngọ niile, ha na ndị na-emebi iwu. M ga-ebipụkwa mmadụ n'elu ụwa. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. M ga-esetịkwa aka m imegide Juda na imegide ndị niile bi na Jerusalem. M ga-ebipụkwa ndị Baal fọdụrụ n'ebe a, na aha ndị nchụaja arụsị ha na ndị nchụaja niile, na ndị na-akpọ isiala nye usuu niile dị n'eluigwe n'elu ụlọ niile, na ndị na-akpọ isiala, ndị na-aṅụrụ Jehova iyi, ndị jikwa m aka m aṅụ iyi, na ndị si n'iso Jehova laghachi azụ, na ndị na-achọghị Jehova, na-ajụghịkwa ase ya. Dere duu n'ihu Onyenwe anyị Jehova, n'ihi na ụbọchị Jehova dị nso. N'ihi na Jehova edoziwo aja, o doziwo aja, o dowo ndị ọ kpọrọ oriri nsọ. Ọ ga-erukwa n'ụbọchị aja Jehova na m ga-eji mmehie ndị isi, jikwa mmehie ụmụ eze, jikwa mmehie ndị niile na-eyi uwe ala ọzọ leta ha. M ga-ejikwa mmehie onye ọ bụla nke na-amabiga mbata ụzọ leta ya n'ụbọchị ahụ, bụ ndị na-emeju ụlọ ndị nwe ha n'ihe ike na aghụghọ. Ọ ga-erukwa n'ụbọchị ahụ, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, na olu iti mkpu ga-esi n'ọnụ ụzọ ama azụ daa, ya na ịkwasị akwa ike site n'obodo nke abụọ, na oke ntiwa site n'ugwu nta niile. Kwasienụ akwa ike, unu ndị bi na Maktesh, n'ihi na ndị Kenan niile alawo n'iyi. E bipụwo ndị niile e boro ala ọcha. Ọ ga-erukwa na mgbe ahụ na m ga-achịrị oriọna chọsi ike n'ime Jerusalem. M ga-ejikwa mmehie ndị ikom ahụ ndị rụrụ arụ n'ịdị ka mmanya vaịn doro edo leta ha, ndị na-asị n'obi ha, Jehova agaghị emezi ihe, ọ gaghị emekwa ihe ọjọọ. Akụ ha ga-aghọkwa ihe a pụnaraworo ha, ụlọ niile ha ga-aghọkwa ebe tọgbọrọ n'efu. Ee, ha ga-ewu ụlọ, ma ha agaghị ebi n'ime ha. Ha ga-akụkwa ubi vaịn, ma ha agaghị aṅụ mmanya vaịn ha. Oke ụbọchị Jehova dị nso, ọ dị nso, ọ na-emekwa ngwa nke ukwuu. Gee ntị olu Jehova dị ike na-eti mkpu dị ilu n'ebe ahụ. Ụbọchị nrubiga oke nke iwe ya ka ụbọchị ahụ bụ, ụbọchị ahụhụ na mkpagbu, ụbọchị nke ime mkpọmkpọ ebe na ịtọgbọrọ n'efu, ụbọchị ọchịchịrị na oke mgbachi, ụbọchị igwe ojii na oke ọchịchịrị, ụbọchị opi ike na iti mkpu agha imegide obodo niile e wusiri ike, na imegide ụlọ nkuku niile dị elu. M ga-emekwa ka mkpa kpaa mmadụ, ha ewee jegharịa dịka ndị ìsì, n'ihi na ọ bụ Jehova ka ha mehieworo megide. A ga-awụsịkwa ọbara ha dịka aja, wụsịkwa anụ ahụ ha dịka nsị. Ọlaọcha ma ọ bụ ọlaedo ha agaghị enwe ike ịnapụta ha anapụta n'ụbọchị nrubiga oke nke iwe Jehova. Ma a ga-eji ọkụ nke ekworo ya ripịa ala ha niile, n'ihi na ngwụsị nke bụ naanị obi olulo mmiri ka ọ ga-eme ka ndị bi n'ala nke a gwụsịa.